Hi guys! Anyị ga-eleba anya ihe dị mkpa ị ga-ebu n'obi ị na-eme ntụgharị. Gịnị bụ ntụgharị? Translation. The important thing you need to know when translating. You don't translate word by word. If you translate word by word, it will give a different meaning. Ime ntụgharị jiri na-atụgharị ihe na mkpụrụ okwu na mkpụrụ okwu, ọ ga-enye ahịrịokwu ahụ nkọwa ọzọ. It will give that sentence another different meaning. Anyị ga-enye ọmụmaatụ ụfọdụ ahịrịokwu iji ahịrịokwu egosipụta ihe na-ekwu. Ọ na-adị mkpa, don't translate word by word. That is the first important rule in translation. Don't translate word by word, because if you translate word by word, it will give a different meaning entirely. It will give a different meaning. Ọ ga-enye nkọwa ọzọ. Ime ntụgharị jiri mkpụrụ okwu na mkpụrụ okwu, ọ ga-enye ahịrịokwu ahụ nkọwa ọzọ. Ịmaatụ: akpịrị na-akpọ m nkụ. Akpịrị na-akpọ m nkụ. Mmadụ nwere ike sị, tụgharịa ya na bekee, akpịrị na-akpọ m nkụ. Onye nwere ike sị, akpịrị, throat, na-akpọ, calling, nkụ, firewood. Throat is calling me firewood. Akpịrị na-akpọ m nkụ. Throat is calling me firewood. Ifuge, ịtụgharịrị mee gịnị? Ịtụgharịrị word by word, onye gị nkọwa ọzọ. Mana ihe ahịrịokwu anụnwa pụtara bụ I am thirsty. Yes, I am thirsty. Akpịrị na-akpọ m nkụ, I am thirsty. Mana ijebe tụgharịa ya jiri mkpụrụ okwu na mkpụrụ okwu, ọ na-egosi truth is calling me firewood, firewood. So that is the reason I say don't translate word by word. It will give it a different meaning entirely. Ọzọ anyị ga-eleba anya bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Asị gị tụgharịa ya, mmadụ nwere ike sị aka aja aja. Hand sand sand will bring oil mouth. Hand sand sand will bring oil mouth. O nwere ahịrịokwu ahụ batara. Ihe ahịrịokwu ahụ ihe ahịrịokwu ahụ pụtara, aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ihe ahịrịokwu ahụ pụtara, there is dignity in labor. Ihe ọ pụtara, onye ka ọ na-egosi adaghị eme ntụgharị ijide mkpụrụ okwu. Ibe na-atụgharị ya na mkpụrụ okwu, anaghị atụgharị. Ọnya ka o ji wee dị mkpa na ị na-eme ntụgharị ọbụla, ị ga-ebugodu ụzọ mara nkọwa ahịrịokwu ahụ ị chọrọ ime gị, ị chọrọ ịtụgharị. Ị mara ahịrịokwu ahụ nkọwa ya ị chọrọ ịtụgharị n'asụsụ ọzọ, nyanwa bụ ihe izizi ị ga-amagodi. Maka na ọ bụrụ na ị mara nkọwa ya, ị ga-abịa na-eme ntụgharị na mkpụrụ okwu na mkpụrụ okwu. You first of all know the meaning of that sentence you want to translate to another language, because if you do not know the meaning of that sentence, you start translating word by word, and when you start translating word by word, it will give another different meaning when you want to translate it to another language. Hope this helped.